Igbo bụ Igbo ekenekwa m. O nwere ọtụtụ mkpesa ụmụnna anyị na-ekpesa. A lot of complaint are being laid on my tables. I want to correct some things, some errors ụmụnna anyị na-eme. Most especially our women. A lot is happening, but please, the only favor you can do for me, listen to this video till end. Our women are making a lot of mistakes because of what they saw on internet. Ndị Igbo nwere culture, nwere tradition, and is one of the culture and tradition over the entire world respected. Anyị nwa bụ ndị Igbo nwere ka isi ebi ndụ, o nwere ka isi akpa agwa. That's why if you come to the global index, onye Igbo yiri akwa, ị ga-ama na onye Igbo. Identity of the person matters.